Igbo ndị ọma na-ege ntị, ekenena m unu na uhuruchi ọma. Ọ dị ozi dị oke mkpa m chọrọ ka nzitere ndị Igbo niile. Ahụrụ oke ozi dị mkpa m chọrọ ka nzitere ndị Igbo niile. Ngị nwa bụ onye Igbo na-anụ ihe m na-ekwu ugbu a. Ihe a ga-eji wee nweta mụ na gị n'ọnọdụ a nọ ugbu a, maka na ana Igbo ejugo. Ihe ha na-echezi kịta abụ o nwere ihe ga-abụ nga ya bụ emerizi n'anya. Nwatakịrị ọbụla asị amụ nna ya ada eji ike eje ọgụ, mana nwatakịrị ọbụla asị otu nne gị ume ọ dị ume adịrị ọ ga-ejerịrị ọgụ. Ya bụ iwe ọchị efu na ihe ha na-emezi anyị ebe a, ha na-akpọzi anyị otu nne anyị mgbe ha bụrụ na anyị pụtara ọgụ a ka o wee fịọ. My brother bụ onye Igbo, nwanne m nwoke nwanne m nwaanyị bụ onye Igbo, ọkwa dị oke mkpa. Onye ọbụla chọọ otu ọ ga-esi enwe ego ga-eji n'aka, chọọ wee ị ga-esi ejide ego n'aka, chọọ wee ị ga-eji mee ka ego dị gị n'aka, nke fụrụ anya n'aka gị, ka ọ dị gị n'aka gị. Onye ọsọ ya bụrụ na ọ bụla n'aka gị, maka na agara anakpa aka n'ebe n'ibu nchekwa ego na Naịjirịa niile. Nwanna aja ha n'ebe akpa ya aka were ofu stori tụkwasị ha na n'enu ya kịta. Nwanna enweta gị n'aka, enweta anyị n'aka, maka na ike anyị dị n'ego. Igbo anyị na-achụ ego mana anyị ada achụ pawa. Mgbe ọbụla ya ka eji enweta anyị, nke gara aga ya ka eji wee nwetakwa anyị, na nke emere eme agụrụ. Nke a na-agwa gị kịta, onye fụrụ bụrụ ka m na-agwa gị, chọọ wee jide n'aka gudi, mana mara ka isi eme njem, maka na ihe a na-emezi kịta bụ akpụtuo bọs agbụrụ n'ime ya. So agwa gị mmadụ one a na-edelete n'ala Igbo a ede, agwa gị mmadụ one a na-edelete n'ala Igbo a, kwe na-afụsị ya na soshal midia ka o si eme n'ebe dị iche iche ọ na-eme. Ọ dịghị ka mmadụ one ga-afọdụ in the next 2 months. Nwanna chọọ ihe ị ga-ejide n'aka, ngwa ndewo, dịka ị na-agba ọsọ gị, chọọ ihe ị ga-ejide n'aka, ngwa daalụ.